Akwụno na afia enene amamne na afia na be severally. I'm not against people making ends meet. I am not against people, trying to meet up, makago, or this kind of thing. I am not against it. I will be the last person that will be against somebody. I quote, somebody in a business. Mana, late last year, let me draw your attention to something. Late last year, somebody nwetelu ebe ndị mmadụ na-agba n'ime ha na-eme TV na Alaba ka ebe Alaba ọkwamọrọ manowuda within Lagos part ha je lụọlecha TV ha ebuti ya penta a na-esuzi ya stampụ n'arụ ya bụ TV ya nenenene. I have been a victim of ego TV fake. Abugom a victim of it 2 times. One, egom that television. Magonda Johnny Maya, Abu television on Nata. Use TV alone 3 months. But Abu TV or Chago Blue. Ebuji Asina board maybe go. Ndashia haya. Ndashia haya does obi heaven and dashing. Second one, thinking nam go LG. Nanda no na ele so sigino original LG. Enye gi remote test ya gbe ya ocha LG. Bido. Few months later, all of a sudden, TV came to. All the later when we research about it, come from a TV that I bought is actually fake. So, I am speaking to you out of a victim of television. Then imagine how many of us will go a victim of yogurt and because you want to, when they go or your family together, enjoy yando. Imagine for a minute, nunu jelebu neme enjoyment obolo ka this boy said the na ihe na ahụ mgbe ha na-agba ele unu ewetele unu ka unu nwa. Picture in your head for a minute what will come into your head mgbe for this video. Obulu mazi dideti like this man tutu isi ha ima na adabacha na ya bucket ha ji eme ha na asakwu ya asa ka ọ bucket ha ji eje anyụ nshi ka ọ mmiri ha na-esete na well ka ọ bụ mmiri na-agbafe na mmiri na-ehu ehu na-eji echuta happy ya ka ọza ịmaghị ha ji mix ịmara na starch eji eme akwa ka ha ji mix ya gbe ya color gbe ya test ịmara. Just imagine for a minute ihe ya bata gị n'isi mgbe for that video. Mmadụ wele egi ya ọtala afụfụ nyanwụ nya mmiri escape ndị uji egbe eje escape accident kpata ego nata si oke ị na-anata ka igote ihe n'ahịa or anyway because this kind of thing you cannot escape it. Imamma na ha na supply ya ndị supermarket. Imamma na ha na workers na alone na the company decided to recreate their own company bata ha mix ya n'ime nke ha ka iwe nwee ike bulia. Imamma na ndị na-eje supply ha jegote n'aka company ha na supplies and the mother, so they will smuggle their own into it. So in one way or the other you cannot escape this thing. You cannot escape it. Now there's this thing on about us again. Na mmadụ na ayara ị na-anwụ ọgwụ you are not getting better. Emego video maka nke ha. Ị na-ayarụ you are not getting better. How did we get here as people? I always say this. My business in eme zụọ ahịa gị chụọrọ onwe gị ego add their price like because he add the good price onye chọrọ ya ka ego gị enwe ndị na-ego ga not because na price ga maka ha na-ego ga ha because na gịnị me that personal relationship you go with them. Enwekwa ndị na-ego ga ha not because na because n'ibuke ezigbo mmadụ mana because na ha bịa na nke gị ha ya egotere something na last gị ọ bụrụ your
trustworthiness ma ha ji abịa. That is how business goes. Ọ bụrụ na ị na-ele ka ọ na nke gị adịka cheap, no. People would have been and get 3 types of people you have been in your shop. 1, relationship. 1, quality. Then 3, for price. Price is always the lowest. Many ni yeme manabiko live people's life and health alone. Happen ndo ndị mmadụ aka, ndo mmadụ ha ya aka. May your business, I am not against it. Mana biko do. Ihe bụ nna agwa ya ndị be because ọ na-aka anyị njọ. Ọ na-aka some of us njọ. Ka ịkpata ego eliela m ya. Na ya tiri nlesi ya sụọ na m ya adaka n'ọnụ enwe. Emeela m ya nke. At the end of the day, ịma mma na onye ahụ esola adaka n'ọnụ enwe. Bịa gologo ahịa nọ ịnọ Ọnịcha, mmadụ bịa gologo ahịa. Buli ya na Enugu. Ọ bụ na anụ nwanne gị nwaanyị n'Enugu, o je nweta nwa n'Enugu steeti, o je gote datin n'ahịa. Datin eso adaka n'ọnụ gogote ya na ụmụ ya nwụọ ya bido ya baharụ nwa. So ego aha iwe inwetara na gain ka ejije akwamozu that you also contributed to. Listen ka m gwakwu ya ọzọ because most of you amụrụ ka ụwa si aga. Isolu mmadụ adaka n'ọnụ enwe n'Ọnịcha, obuli ya ga Enugu. And God so kind, because this type of thing must say God so kind. Ana no nwanne gị n'Enugu and ọmụtara ụmụ. Ewe nwanne gị ewezi ya eje egote ihe n'ahịa. Ewe oje ebe ahụ na-egote ihe wee gote dati n'ahịa sọrọ mmadụ na-adaka n'ọnụ enwe n'Ọnịcha. Wee gote bata na the family. Ya na ụmụ ya ṅụọ ya. Ya barụ, ị na-atụ ego n'ụlọ ọgwụ. Eme before eme na ofu onye anwụọ. So that ego ahụ ị ga-enete na-adaka n'ọnụ enwe ahụ is what actually yeji ebebe barrier, and to crown it all ogu agbulu onya nwụrụ. What then is the gain? Asina na alụ akwa, unu na alụ akwa na aya ndị mmadụ body cancer. Unu na alụ wivon na anya ụmụ nwaanyị headache, unu na alụ brazil na aya breast cancer. No, let us be real. I be mmadụ. Man, there are some things you don't do. I na complain and then you're all lụọ I hana link alụ na Ebonyi State ọ yaba na aga dust esolo ha n'azụ kwụza alụ lọfụ. I na complain nke ahụ. Every year government bata ha na alụ ụzọ na Nigeria. While ndị ọcha have passed beyond ilu ụzọ ha alụchago ụzọ be ha ya na alụzi kịta bụ ndị na-agba n'elu. Put in their budget another one nyacha because our own selfish interest in things that are not supposed to have interest in. Yenye mmadụ ego nya gotele gị help purchase one and get another one will look like this one. We get one of 25,000 and we get one of 50,000. So no, should be not the same thing. Give me that 25,000. While here you go that thing on 50,000. And you think you are wise. Tomorrow now you maybe some people will not talk to you. Like somebody like me, I will not talk to you. Maybe I confront you, but I will run away from you. That's the way I live my life. Maybe I confront you because yes, he's a liar. Okay, but you bought Tanzama, but that is not Tanzama. That is robbery. Oh, she more than 50,000 go to your man, I 50,000. And we just about a go. Oh, thank you, job well done. Still, if I found out, I will not confront you, I will run away from you. So be on the buyer. Share this video to educate somebody.